aka na-asụ odogwu n'ọga dịrị gị mma. Onye eze Jizọs bụ odogwu. Odogwu abụrụ ọkwa chere uweluo, odogwu abụrụ ọga ime, odogwu abụrụ onye chọọ ọza bụ odogwu. Ibe onye na-eme n'ụwa nwanne m ya ka eji akpọ ya odogwu. Ime ibe odogwu ịza bụ odogwu, maka na ekele ọrụ eke a na-alụ ya alụ. Onye igwe mma ibe odogwu, aka na-asụ odogwu n'ọga dịrị gị mma. Onye eze Jizọs bụ odogwu. Onye eze Jizọs yo, onye igwe mma, onye nwere gị n'onwere ibe. Odogwu abụrụ ọkwa chere uweluo, odogwu abụrụ ọga ime, odogwu abụrụ onye chọọ ọza bụ odogwu. Ibe onye na-eme n'ụwa nwanne m ya ka eji akpọ ya odogwu. Ime ibe odogwu ịza bụ odogwu, maka na ekele ọrụ eke a na-alụ ya alụ. Onye igwe mma ibe odogwu, aka na-asụ odogwu n'ọga dịrị gị mma. Onye eze Jizọs bụ odogwu. Ezi oyibo eji amata ụmụ Igbo, onye amụma Chukwu. Asị na ibe onye na-eme n'ụwa n'ọhịa ka ekpe na-akpọrọ ya nụ. Odogwu Chineke gosiri agozi, ọ bụ ya ka ịgba nna ararụ. Prophet Isaac onye kpuchi ụkọcha ya ekele ọrụ eke a na-arụ ya arụ. Father of all men, ebe a na-agba anyanwụ, Yesu Moko, nna gị bụzi General Overseer, Children of Light Anointing Ministry. Onye nwa mma eziokwu m, asị nke gaba n'iru ibe amemeghị ma chachanụ, maka na Chukwu kwe n'azụ. Ndị ejuju na-ene n'ụwa mee, ọ gịnị bụ aka na-asụ ụchụ? Ọ bụzi onye bụ aka na-asụ ụchụ? Ife bụ ajụjụ ndị mmadụ na-ajụ. Ngwa gezie ntị ka nkọwarụ gị onye bụ aka na-asụ ụchụ, ịmalụ ya amalụ. Prophet Isaac yo, onye bụ chi oke ọcha, onye amụma Chukwu tere mmanụ, onye Chukwu ji alụ ọrụ dị ebube, onye Chukwu gọziri agọzi, were ike ndị amụma 12 wetinye ya n'arụ. O nwere ike eji agwụ ọrịa, o nwere ike eji egbu amụma achọta ibe niile ebiyo na ndụ mmadụ. O nwere ike eji agọzi agọzi, mana nke kachasị nke ụnọ na-asụ ụchụ ọ na-akpa mkpam. Onye amoosu gbara ụchụ chekwugo aka na-asụ ụchụ ọsa, chekwugo ji nwa mma amoosu osi n'ime adị ndụ. Onye iro na-akpọrọ dị ụkwụ, ife ndị ha niile bụ na ndụ gị. Onye gbara ụchụ n'elu ụwa, ịma na ọ dịghị eje eje ngoji anana. Chekwugo ji nwa mma ka o were ike Chukwu nyere ya n'aka ya, ka o were ya wee saa gị ụchụ. O sacha gị ụchụ ibula wele. Odogwu abụrụ ọkwa chere uweluo, odogwu abụrụ ọga ime.
onye nwa mma onye nwere gị n'onwere ibe odogwu abụrụ ọgba chere uweluo odogwu abụrụ ọga ime odogwu abụrụ onye chọọ ọzaba odogwu ibe onye na-eme n'ụwa nwanne m ya ka eji akpọ ya odogwu ime ibe odogwu ịzaba odogwu maka na ekele ọrụ eke a na-alụ ya onye nwa mma n'ime odogwu aka na-asụ uchu odogwu na ọ ga-adịrị gị mma onye eze Jizọs odogwu aka na-asụ uchu Jeremy Shekeneyi onye nwa mma Jeremy chi na-akpọ gị onye eze Jizọs aka na-asụ uchu bụ mmanwụ ndị rụrụ ọrụ erika ndị mere multi-billionaires ndị na-amaghị na ha ga-akpata ego iwe sachasị ọbụ uchu ma nwere onwe ha kedu nke nka gụghara ibe ya o ji ego azụ obodo akene onye gbọ gịnị na-aza ya aza onye fụrụ aka na-asụ uchu na mkpa ya agwụna onye eze Jizọs aka na-asụ uchu bụ mmanwụ ọ bụ ụmụaka ndị gbajere obodo oyibo afa niile na-aba akarịrị akarịba na-ekele gị owu ụmụ nwanyị ajajuo ndị na-enyere aka ha niile fa na-ekele gị ọkwa ịghọtara ya ezinụlọ dị iche iche ndị na-eso ụmụba n'akwụkwọ fa na-ekele gị ndị kwọrụ ọrụ ya wee mee ka ha si n'ime mgbu wee nwere onwe ha onye nwe mma aka na-asụ ụtụ jirikwa Idolamichi abịawo oyi aka na-asụ uchu na-emu mgbe merụ m ibe dị gị mma imerụ ihe n'obi ga-adị m mma ebere na-eme n'isi gị tata Chineke nna na ọ ga na-echebe gị osisi fụrụ gị atụ ikwu ikuku nke majiri ihe onu ọ ga-alụọ naanị wee karịa ya elu nwaanyị arịa ya elu ọ bụ ịghọtara ya onye fụrụ gị n'elu ụwa cheta ibe merụ nwa ya asị n'ife abụrụ oyi egwuo rụrụ ọrụ Chukwu nyelu gị gaba n'iru ya gekwana asịrị ndị mmadụ ma chaarị ya gekwana asịrị ma kolikoli ibe Chukwu nyelu dị ka ị ga-eme ọ bụ onye na-eme ife n'elu ọ bụ onye ka ọnụ na-egwu maka ya aka na-asụ uchu ọ ga-adịrị gị mma Jeremy Shekeneyi aka na-asụ uchu ọ dịba kene ụbọchị onye ori ga-agwa nne ya ị na-anụ okwu juru m ọnụ ana ka emesi ya anyị ga-afụ ma emesi ya aka na-asụ uchu na-alụ